Igbo bulite n'ụnụ n'anya ka Chukwu wepụta oke anyị n'ebe ọ dị. Igbo bụ Igbo bulite n'ụnụ n'anya ka Chukwu wepụta oke anyị zoro nzuzo. Igbo bulite n'ụnụ n'anya ka Chukwu gboje anyị obodo okwela anyị na nkwa. Unu malụ n'ebe ịfụnanya dị o, ebe ahụ aka udo ga-adị ebighị ebi. Unu malụ n'ebe ịfụnanya dị, ebe ahụ ka ọganiru ga-adị ebighị ebi. Anambra na Imo bulite n'ụnụ n'anya ka Chukwu wepụta oke anyị ka anyị nwelụba ọṅụ. Enugu na Abịa bulite n'ụnụ n'anya ka Chukwu wepụta oke anyị lụrụ anyị n'aka. Igbo bụ Igbo bulite n'ụnụ n'anya ka Chukwu gboje anyị obodo okwela anyị na nkwa. Unu malụ n'ebe ịfụnanya dị o, ebe ahụ aka udo ga-adị ebighị ebi. Unu malụ n'ebe ịfụnanya dị o, ebe ahụ ka ọganiru ga-adị ebighị ebi. Bulite n'ụnụ n'anya ewepụta ọka anyị n'ebe ọ dị. Ozi ịfụnanya Chukwu ọnya ka mbulu bịa n'ebe a. Ozi ịfụnanya Jehova zili m n'aka ọnya ka mbulu bịa n'ebe a. Onye nwelu ntị ọnụlụ ife mmụọ nsọ na-agwa ndị kwere ekwe. Onye nwelu ntị ọnụlụ ife mmụọ nsọ na-agwa ndị kwere ekwe. Ụmụ Igbo ka anyị nwee na-ịfụnanya ọganiru bata nọ na banye. Ụmụ Igbo ka anyị nwee na-ịfụnanya ife siri ike wee dị mfe n'elu ụwa. Ịma anyị bụ Igbo nwere ego mana anyị enwere ịfụnanya. Anyị bụ Igbo gụrụ akwụkwọ mana anyị enwere ịfụnanya. Maka Igbo enwere ịfụnanya ka Awụsa ji bụ achị ndị nwa nwere ego. Ọ maka na anyị bụ Igbo enwere ịfụnanya ka Yoruba ji bụ achị ndị nwa gụrụ akwụkwọ. Ụmụ Igbo ka anyị nwee na-ịfụnanya ife siri ike ga-adị mfe n'elu ụwa. O nwere ajụjụ nga ajụ ụnụ onye nwere uche samnya. O nwere ajụjụ oduma na-ajụ onye nwere uche samnya. Ugbolo one ka ebolo n'akwụkwọ asị na Awụsa na-aza eme ya. Ugbolo one ka ịgụtalụ na pepa na ndị Yoruba na-aza ọba. Mana anyị bụ Igbo na-aza eze azọ, mana anyị enwekwara eze chacha. O nwelu ntị nye mụ, o nwere akụkọ njọlọ ịkọlụ ụnụ. Onye nwelu ntị debe kene na o nwere akụkọ njọlọ ịkọlụ ụnụ. Maka nwayọọ ka nje eti egwu m, onye nwelu ntị na-anụ egwu m. Ịma na uche ka eji eti egwu, ofe ka a nara etile egwu n'elu ụwa. O nwelu mgbe si na London wezitela anyị ozi na Naịjirịa. Si anyị gbagote obodo abeba ka badoziela anyị okwu dịrị anyị n'ụlọ. Ịma na abata na Naịjirịa anyị dị mba ịta akalụmalụ. Abata n'obodo anyị o anyị dị mba ịta ama ama. Awụsa bụ ofu ndị na ndị Yoruba sobeva. Anyị bụ Igbo wee na-esota ụtara ụwa nwelu Naịjirịa. Ịma na elue na anị Awụsa na ndị Awụsa nwere eme ya. Ilue na Yoruba o na ndị Yoruba nwere ọba. Awụsa wee nalụ obeva ma niile wee tụkọta isi ọnụ. Fa wee zije eme ya si emieje n'ọchịchị anya fa. Na ndị Yoruba lụrụ beva o fa niile wee mee mmiti n'ọfụma. Fa wee zije ọba sọba je n'ọchịchị anya fa. Ewebata n'Igbo be anyị ụmụ Igbo wee zọba onye ga-eje. Ojukwu si na ọ bụ onye ga-eje. Ụwazulike si na ọ bụ onye ga-eje. Lord Martin si na ọ bụ onye ga-eje. Apinjo si na ọ bụ onye ga-eje o. Ụmụ Igbo wee tọ na onye ga-eje. Ndị jelu London wee natasịa
wee weli ife niile bunyelụva wee dozie isi obodo beva ụmụ Igbo ka anyị nwee na-ebu n'anya ife siri ike wee dịrị anyị mfe apinje oduma abịanụwo si onye nwelu ntị ọnụụlọ egwu ma ọbụma oduma ọka iji arabago si onye nwelu ntị ọnụụlọ egwu mo ịbụ n'anya ka njeje anya ka Chukwu na-ajụ anyị n'ụwa onye ọbụla bụ mmadụ ibi ya n'anya dịka isiri bụ onwe gị n'anya iwu izizi Chukwu nyela anyị bụ iwu ịfụnanya ụmụ Igbo ka anyị nwee na-ịfụnanya ife siri ike wee dịfe n'elu ụwa onye Awụsa ga-abụ nwanne ya ọzọ nya bụla obodo oyibo Panabọ ga-asụba Awụsa wee kpasa efe ebe a na-akpa onye Yoruba bụ nwanne ya ọzọ nya bụlo na plen oke malụ fa ga-asụba Yoruba o wee kpasa efe ebe a na-akpa mana onye Igbo ga-abụ nwanne ya n'ụzọ ọsụbalụ ya oyibo your face looks familiar e be like say I know you from somewhere maka o menyelu ya aka ya ka o ji asụlụ ya oyibo ụmụ Igbo ka anyị nwee na-ịfụnanya ife siri ike wee dị mfe n'elu ụwa ụmụ Igbo ka m gwazie unu eziokwu na Chukwu bụ yelu n'ụmụ ife na nlọ anọ m ebe nna lala ụlọ wee fụ Biafra ka ọ na-abịa mana ofufe na-atụzi m egwu ya gbajojo nna juenu kedu ndị anyị ga-eso wee nabazie kedu ndị ga-enyela anyị aka Biafra nwanyị na-ekwu okwu ya n'anya gbagokwa n'ụzọ ịbụwa IPOB na-achụ masọbụ na-achụfa kedu ụzinụ ndị a ga-esofe ife nwa ka bịara abịa Biafra abịakwanụ n'elu ụwa na anya bụ ife ka mụ na-akọwa ụdị egbe anyị ga-agba onwe anyị Chukwunna na anya nyere anyị aka maka anyị bụ Igbo enwere ịfụnanya ya ka ife jiziri anyị ike ọ bụrụ na anyị ga-ejikọta aka ọ bụrụ na anyị ga-ejikọta obi wee nwee na ịfụnanya ife anyị na-achọ ga-eru anyị aka ka anyị nwee na ịfụnanya ụmụ Igbo ka anyị chọba n'udo ebe udo dị ka ịfụnanya na-adịyo ebe anwa ka ọganiru na-adịyo Chukwu kele ụwa ga-enyere anyị aka alịla anyị ga-emezu n'elu ụwa ọnwa egbugo ji fọdụm egwu Ojukwu ikemba ndị Igbo niile ọnwa egbugo odumegwu ọna ikemba ndị Igbo niile ofu onye si n'Igbo ga-adịle ofu onye bụla ụmụ Igbo n'anya ịfụnanya maka ụmụ Igbo na ịfụnanya maka ụmụ Igbo na ịdị n'otu ka mma ụmụ Igbo na ịfụnanya maka Igbo bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta ụka anyị ka anyị nwere ọṅụ Igbo bụ Igbo bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta ụka anyị zolo nzuzo ụmụ Biafra bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta ụka anyị ka anyị nwere ọṅụ unu malụ na ebe ịfụnanya adịyo ebe ahụ aka udo ka dị ebighị ebi unu malụ na ebe ịfụnanya adịyo ebe ahụ aka ọganiru ka dị ebighị ebi Igbo bụ Igbo bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta ụka anyị n'ebe ọ dị bulite anụ nwụnụ n'anya ewepụta ụka anyị n'ebe ọ dị ka nke na ezigbo oyimo dịka enwere ịfụnanya inwere ịfụnanya ya ka iji wee lụsa ụnọgọ ọfụma tukwu elu ụmụnne gị ụlọ ezi oyi na ọ ga-adịrị gị mma oji mbote ma ọgọ nnukwu mmanwụ apinjoduma na-ekele Chifanlọlọ Pọl Ndukwe ọ ga-adịrị gị mma akụkọ omenala Igbo dogwu ịbụ onye ọ ga-adịrị mma ife adịka nwanne nke mbụ na mbụ na ọzọ obolo ezi oyi na ọ ga-adịrị gị mma apinjoduma na-ekele gị ya bụ CEO
Molly Aji Motors Odogwu Nigeria Limited dalụ Odumana ekene ya bụkwa Managing Director Happy Home Restaurant nke dị na Lagos State Odogwu ezoghị na ọgadịlịgị mma ịbụ onye nwere ịfụnanya ya ka Chukwu ji agọzi gị ọfụma ịbụ onye nwere ịfụnanya anya ka chi ji aza gị ekpele ezoghị na ọgadịlịgị mma Odumana ekene gị n'elu ụwa Igbo bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta ụgọ anyị ka anyị nwere ọṅụ Igbo bụ Igbo bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta ụgọ anyị zoro nzuzo ụmụ Biafra bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta ụgọ anyị ka anyị nwere ọṅụ unu malụ n'ebe ịfụnanya dị o ebe ahụ aka udo ka dị ebighị ebi unu malụ n'ebe ịfụnanya dị o ebe ahụ aka ọganiru ka dị ebighị ebi Igbo bụ Igbo bulite n'ọnwụnụ n'anya ka Chukwu wepụta oke anyị n'ebe ọ dị bulite n'ọnwụnụ n'anya ewepụta oke anyị n'ebe ọ dị Magongo dị n'okene ụmụ Igbo ejelu magongo dị n'okene ejelu magongo dị n'okene ejelu magongo dị n'okene egwu anyị dị ka mba ekwebuluje magongo egwu anyị dị n'obodo ekwebuluje magongo akụkọ ije egwu m ọnya ka nsi ka nkọlụ ụwa otu nsili bụlụ oduma wee jee magongo elili megegwu magongo mana anya fụlụ m ịwa n'elu ụwa ndị be ji emezie ọ bụ gọbọ m wee ganụ chemezie motos ndị ọma afa bụ m wee jee magongo Obey Motos Nigeria Limited ọkpọlụ nje magongo ka anyị jekwa ọgọva anwụla anwụ papa nwunye chi emezie ya ka ọnwụ bịala ugbulu ọbụla egwu ndị ọzọ jụọ fama afa ga-eje fasimba na fama nje n'okene na-egbu mmadụ egbu n'okene na-eli mmadụ eli n'okene na-egolu mmadụ gbuo si elie abụla egwu ndị ọzọ jụọ fama afa ga-eje okene fasimba na fama nje n'okene na-egbu mmadụ egbu n'okene na-eli mmadụ eli n'okene na-egolu mmadụ gbuo si elie bịa Joma Pinji ga-eje nsi for money for hand yo and the bag for ground Opelu wee bịa Joma Pinji ga-eje nsi ya money for hand yo and the bag for ground anya jebego nu magongo ka anyị na-ejezi anya jebego nu magongo ka anyị na-eje anya pụtazi enu n'ụzọ anyị gbalụkwa elu wee gaba okonye ala wepụtanụ wekpochala ọgọdọ tinye n'isi kpọba ofu nwe egwu m nke a na-abụ okeke owejuba ya ajụjụ onye ala na-ajụ nwe egwu m owejuba ya ọgịnị ka ọ jụrụ ya okeke you go fuck okeke you go fuck okeke you go fuck okeke onye ala na-ajụ nwe egwu ka na-abụ oke onye ala na-ajụ ya ka na-abụ oke okeke you go fuck okeke you go fuck okeke come and do okeke come and fuck come and fuck
fa amarọ na na-enye mmadụ ọjị amalọ na na-enye mmadụ nri amalọ na na-enye mmadụ nkwụ mgbe bọbachi emezie ọga họtelụ bịa mgbe bọba anụcha emezie ọga họtelụ bịa obeludo gbata ọzọ agụlụ na-agụ anyị ọga obelu wee lute mgbe bute nkwụ m anyị wee nwebe aṅụliyo mwelibe goda ọgịnị ka ịṅụlụ nwamba otu goda ọgịnị ka ịṅụlụ nwamba otu goda sito gịnị ka ịṅụlụ kesịlị gịnị ka ịṅụlụ ụdọ na-eke gịnị ka ịṅụlụ ọnụ azụ gịnị ka ịṅụlụ mmiri nsọ gịnị ka ịṅụlụ baiki gịnị ka ịṅụlụ dịka gịnị ka ịṅụlụ kasakasị gịnị ka ịṅụlụ pastọ gịnị ka ịṅụlụ nwamba otu goda magongo ka anyị si eje odumọkija bụ egwu ndị obodo anyị na-agba ọ bụrụ egwu nwatakịrị egwu amala ijiri yaba ije ife dị mma anya na anya gbara akwụkwọ ife dị mma anya na anya bụ nwanne onye maka a na-ekene n'ụwa anyị nọ n'ime ya Kambulodu maka nje zute eze oyimo Chifaloijus Nnamdi Dike Ikegwu ọnụ Bishọp na South Akụchinyelu nwata odogwu Ebube Chukwu ụzọ n'ọzọ obodo bịalio mụ na gị dị wee nwere ịgba wee nwere ebele Bishọp South Ebube Chukwu ụzọ Papa Samantha Baba Chinedu n'ọgadịlị gị mma kenelu m eze nwanyị osodiye makụ nne ezinne dị mma adamụlụbọla zuru ike eze nwanyị na South na Pinjo na-eke n'onuwo ọ ga-adịlụ unu mma Chukwu gozi unu niile Chifedwinu nwa ọbazi odojile ome n'ọzọ obodo edi bushmit yo ebe anyị na-ata ngwọmọhe ụjanụ njem ọgọ nke mbụ n'ala Igbo magongo dị n'okene magongo magongo dị n'okene magongo egwu odumabụ egwu anyị dị ka mba egwu ebuluje magongo egwu anyị dị n'obodo egwu ebuluje magongo egwu anyị dị ka mba ya bụ egwu magongo egwu ozi na chiwe egwu magongo egwu ozi na chiwe egwu magongo egwu magongo ka ijere egwu mụ na egwu odumabụ egwu ụmụ ụwa asịkwa ngwuwe sị ka anyị libe n'olili ka anyị jisie ike n'olili maka onye olili na-abịa ụwa ọzọ ezigbo ndị kakwa n'ụlọ ọgwụ mma maka ife onye li ka o bu anane n'ụwa ndị mmadụ a na-agbagharị ihe na ndị na-achọ ọgwụ hypertension ọgwụ olili bụ ọgwụ hypertension adịkwa ama ụmụ Igbo ka anyị jisie ike n'olili ụmụnne m Naijiria ka anyị jisie ike n'olili onye olili na-adị ndụ ọkpụ n'elu ụwa onye olili ga-abịa ụwa ọzọ olili abụla ọnụ kavie ụmụ Igbo ka anyị libe ibe olili ọnụ na-eli n'ụwa ọnụ anwụ adịgo committed na kama ọ ga-akwụsị ili n'elu ụwa ka deligwe bụla ọnụ na bụlụ olili abụla nzuzu ụmụ Igbo olili ada oduma na-eli onye nwe egwu na-eli elibe nkwụ kpataba anụ olili adagonu oduma sound system egwu eji ụmụ
Igbo na ibu bịa mụ na-eme mmadụ n'enu nwere ike ibu bịa mụ na-eme onye bụ ya n'enu ụwa onye ọbụla tinye aka n'isi gbanye okilikili gbapụ aka n'enu ụwa si ụbịam ya gbafuru ụbịam gbafu ego ụkpaka ụbịam gbafu ego ụkpaka ụbịam bụlụ oke n'enu ụwa na asị m onye aratara nụ nke m ụbịam bụlụ oke si onye ji nke m jisi enyi ike onye ji nke m jide ya na ụbịam abụrụ olu chacha anyị libe n'olili tabi ife alụ anyị libe n'olili onye olili na-adị ndụ ogologo libe olili tabi ife alụ libe olili ụbịam gbafuru ụbịam gbafu ego ụkpaka ụbịam gbafuru n'elu ụwa na ụbịam abụrụ uru chacha ụbịam gbafuru olisa wepụlụ n'anya ụbịam gbafuru n'elu ụwa na ụbịam abụrụ ibu bịa mụ na-eme mmadụ n'elu ụwa ụmụnne m dịka ife ibi na-eme onye bụ ya ya ka anyị ji alịọ Chukwu ya wepụlụ n'anya obimudo Chukwu Olise ka anyị na-alịọ ọ na-abụ m otu bụ onye ụbịam n'elu ojegolu zobo nwụọ iju ọnya nwanyị ọ sị gị na ife mọtụ na-enye n'arụ ife mọtụ na-enye n'arụ n'ọnya ka zobo na-enye mana mọtụ bụ 100 naira ụmụnne m zobo bụlụ 20 naira onye ụbịam si ife mọtụ na-enye ka zobo na-enye ife ụbịam na-ebute ụmụ Igbo na ụbịam abụrụ uru chacha ijenugo ebe onye ụbịam na-ebe ekpere ụmụnne m ikwudo n'ugo nwe onye ụbịam na-ebere onwelu ntị nye m na onwelu akụkọ m ga-akọlụ unu ife ụbịam na-ebute n'elu ụwa na ọnya ka anyị na-alịọ Chukwu ejelu mọni masị na chọọchị ụmụnne m fada wesi anyị bebe ebele ime obi anyị bekata ebele onye ụbịam nọ n'akụ na ebele na-eme amarọ m nụ ife onye ụbịam na-ebe o bekata ya n'ime obi ọ marọ m o ji kwupụta ya n'ọnụ ka ntị nụlụ wee kedo ntị wee n'ife onye ụbịam na ya Chukwu ọsọ Olise biko ekele ụwa ya mebisi ụwa ka anyị na ya mebisi ụwa doko onye ọbụla jezuru ike wee be anya aka onye ụbịam kedu ife na ya Olise isi ụwa mebie ụwa Chukwu kele kechọ ya mma ụwa iji enwela aṅụli ka onye ụbịam si nya mebisie ife ụbịam na-eme n'elu ụwa n'ọnya ka na-ebu ikwudo galanya n'ebe ọ na-ebe ebele ọsị oh God Father I worship your name I glorify your name onye nwanyị na ana m ebunye aha gị enu ana m enye gị otito Chukwu for making me who I am ọsọ Olise ọ bụrụ na kọntena m nọta n'udo Chukwu kele ụwa na m ga-eje n'ụlọ nsọ tụọlụ gị mma mma nwa nweta admission aga m ebunye aha gị enugo ife niile imelụ m aga m enye gị otuto ọnya ka njalịọ Chukwu onye nwere ife elibe onye nwere ife elibe n'ụwa onye ma mbọsị ọnwụ na-abịa onye nwere ife nyalibe olili n'ụwa oji ife elibe ife onye ma mbọsị ọnwụ na-abịa aka ka anyị gbabịa ụwa nwanne m na aka ka anyị gbana ife niile anyị na-azọdosi n'elu ụwa banchapụ anabagalụ nke onye lili ka obu anahụ ife onye lili nya ka obu ana onye lili ka obu anahụ ife onye lili nya ka obu
libe ụmụ Igbo ka libe libe Obiamba buru Obiamba bụ eko baka Obiamba buru n'enu ụwa na Obiamba buru chacha Obiamba buru Olisa wepụlụ n'anya Obiamba buru n'enu ụwa na Obiamba buru ịma na ụfọdụ na-abụta olili ka ajọ ife ịma na ụfọdụ na-akpọ ndị na-eli olili ndị nkabi mana abụgo m onye likata olili n'enu ụwa likata na olili a na-eli eli lite n'ụkọ na-esho njewara ụfọdụ na-enwezikwa ego nwanne n'ụwa igolakwa ili afịa afọ arụ ilikwi nnu ọnụ igwe ebe fa na-emecha ọchị n'enu ụwa ị na-ajụzi ọkwa dike nwa ka anyị na-afụ onye chinyela ego onye anwa jiri ego mee ife onye chinyela akụ n'enu ụwa onye anwa jizie ike n'olili onye Chukwu balụ Krismas nya gbakwala ụmụnne ya onye Chukwu bunyelu udu ngozi nya lote ndị obodo vao onye Chimele Ifeọma nya mekwala ụmụnne ya ọgọ ka fabili maka ụmụnna nwezu akụ n'ụwa ilo na asị na ka kenebe ụmụnne m na ndị nwere obi eji eli ego eli na ndị asị ka eji ebe echi vasị nya bụla ozigbo ozigbo na ndị anwa ka anyị ji abao o jide onye mmadụ n'enu ụwa ka anyị si ka ogeli akọni ka kene ndị ọma ọgọ na ndị na-akwado anyị n'egwu maka nọ mmadụ ya bụ n'afịa azụrụ azụ Mr. Chibụzọ egwu enu ọgịnị ka a ga-akpọ gị onye olili gwodogwo na Ọkịja ọgịnị ka a ga-akpọ gị onye olili Managing Director South Investment Limited Ojitusemogo nọ n'Ịchado gịnị ka a ga-akpọ gị abamefu na ọha ji aka gịnị ka a ga-akpọ gị nwata mala ife chere ya n'ilu na Ọkịja ọgịnị ka a ga-akpọ gị ịma na nwata mala ife chere ya n'iru bido n'oge gbaba mbọ maka na onye gbalụ mbọ n'enu ụwa n'onye aka chi na-agọzi kedu oyi m mmadụ abụrụ Chukwu mmadụ abụ Chukwu ugwu mmadụ ya bụ Managing Director Madugo Agency Odogwu Madugo Agency Nigeria Limited Madugo n'ihe mbọsị mbịala akwa mama gị yo Madugo nwa mama na abati na abọnya ka njikwa ego kedu Tochukwu dọgụ Itebulu Ọkịja Itebulu ndị Igbo niile onye ọma Tobizi International Limited Itebulu Ọkịja Odogwu ọgịnị ka a ga-akpọ gị ka njezute eze oyi mụ n'ọzọ obodo Obinna mmadụ aṅụsị akụ eji m enyi n'ọzọ obodo akụ eji m enyi biya akụ wanụ blọk indọstrị oji blọk eme ọgụ Odogwu ọgịnị ka a ga-akpọ gị Emeka Nwodo n'Ukwe ọgịnị ka a ga-akpọ gị elu enweka ụlọ Ọhịmọma ọgịnị ka a ga-akpọ gị elu enweka ụlọ n'ọzọ obodo elu enweka ụlọ n'ọzọ obodo onye ọcha abịala ụwa na oji oyimo ọgịnị ka a ga-akpọ gị Chief Stanley Nwenujuba mba m onye ukwu na n'Igbo bịali mba m onye ukwu oke nwasị ihe ala eje Dipepe chụọ nwaanyị ọma gịnị ka a ga-akpọ gị Chijioke nwanne ekezi oyim ọgịnị ka a ga-akpọ gị amụla onye na-ego n'Ọkịja ọgịnị ka a ga-akpọ gị
Obinna Nwanọlio ogini ka a ga-akpọ gị osisi na-amị ego nke mbụ n'ihe mbusi Isa Remi Chusu ogini ka a ga-akpọ gị ọpụta obi nọ Nnewi ogini ka a ga-akpọ gị ụzọ eghelu n'azụ obodo Ogbebi ụzọ eghelu ndị Igbo gịnị ka a ga-akpọ gị ka ndị ezute oyimọma oji wine eme ọgọ Mr. Ifechukwu Nwosu n'Ọkịja Odogwu Ifeco Holdings Nigeria Limited oji wine eme ọgọ n'Ọnịcha do gịnị ka a ga-akpọ gị kanje ebe Ogbunike kanje zute eze oyimọma aka na-alụ egwu ọfụma nke mbụ na ala Igbo eze adị ụzọ egwu na mụ Lord Martins Production aka lụlụ egwu ma ọfụma ogene ka a ga-akpọ gị ụmụ Igbo ka anyị libe n'olili ụmụ Igbo ka anyị jisie ike n'olili onye olili na dị ndụ ogologo ahịa mokoko ka nwa si gbaka mbọ nke mbụ na mbụ n'ihe mbọ o ji isi mente m ọgọ nwanne m ogene ka a ga-akpọ gị kelelu m agbalụsa ngene eze oyi na ọ ga-adịrị gị mma na mmadụ ka eji aka n'ụwa na mmadụ nya ka anyị ji aka ụzọ nna nwude mmadụ ogene ka a ga-akpọ gị oyima Ọkịja ogene ka a ga-akpọ gị atọ nwa aka bụ eze ogene ka a ga-akpọ gị eze bụ enyi na Ọkịja ogene ka a ga-akpọ gị Chimezie Nwankwọ ogene ka a ga-akpọ gị Ebighi Nwankwọ na Ọkịja ogene ka a ga-akpọ gị Osilọla na Ọkịja achala ogidi ogene ka a ga-akpọ gị Oji ego eme ọgọ oke nwa dị ogene ka m ga-akpọ gị Oyim Ikenna Nwenyi ogene ka a ga-akpọ gị Osisi kwalụ nwe ada ogene ka a ga-akpọ gị Ọgaranya dị ọgwụ jide ego nke mbụ na Ọkịja Oji ego eme ọgọ na mbụ ka ogene ka a ga-akpọ gị kedu maka Ebuka Ọnyịya ogene ka a ga-akpọ gị anụ na-enwere ọbala nke mbụ na n'Enugu steeti kenelu mayim Chinonso Chukwu Ife osisi na-amị ego nke mbụ na abụọ Onyedikachi ọnwa asụ ụzọ nwanne m Uju na-eme ọgọ na-ata ogene ka a ga-akpọ gị Chief Ejike Pasta mba n'ụzụe Akụnwafọ na Ọkịja ogene ka a ga-akpọ gị ya bụ CEO Bamezi Oil and Gas Akụnwafọ na Ọkịja eze oyi na-egadere m memba ka ịbụ na Royal Friends International Club Akụnwafọ na Ọkịja eze oyi na-egadere m kenelu m Oliakụ gị Mrs. Cheramba n'ụzụe Osodiemakụ nwanyị ọma ọzọ Igbo ndụ kenelu ụmụ Chifu Elochukwu Ikwe Aṅụsị Dọla Manụ na Ọkịja ogene ka a ga-akpọ gị ebu President Royal Friends Club International Dọla Manụ Dolibe Ife ogene ka a ga-akpọ gị ndị na-eli olili ndị na-ati ife alụ ofe jisie ike ụya ada ekwudo onye olili n'enu ụwa na nya ka mbụ na-ekwu onye olili ọnụ na-eli eli n'ụwa ọnụ anwụ adịgo kọmite na kama ọ ga-akwụsị ili n'enu ụwa ka deligbo ebula ọnụ n'okpuru olili abụlọ nzuzu ụmụ Igbo olili ada oduma na-eli eli onye nwe egwu na-eli elibe nkwụ kpataba anụ olili adagonu oduma sound system egwu eji eli Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja jalo gidi ajibe
Ọkije enyi Ọkije enyi Ọkije enyi Ọkije achala ogidi anyị bụ enyi. Ọkije na anyị bụ enyi o Ọkije achala ogidi anyị bụ enyi o enyi bata Igbo n'Igbo ga-amalele chei Ọkije achala ogidi anyị bụ enyi ife dị mma dị n'Ọkije o ndị dị mma nọ n'obodo anyị o obodo Chukwu jiri agụchọ mma anyị ebili Ọkije achala ogidi anyị bụ enyi na mgbe gboo ka Igbo na-ekwu okwu wesị obodo bụ na ijelu onye gbanọrị ya naba mana tata mụ bụ oduma na agwa obodo bụ na ijelu Ọkije anọrị ya ịnaba n'oge ebe ọ bụ na ife na-aga aga na mpaghara ụwa niile Ọkije achala ogidi ka na-ekwu na mba enyi bata Igbo na Igbo ga-amalele chei Ọkije achala ogidi anyị bụ enyi Ọkije ohu ebenu n'ili anyị dị 32 villages udo na-efu n'anya ka anyị ji bili chai Ọkije achala ogidi anyị bụ enyi oya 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 o oya oya o egwu m na-akụla obodo anyị chai Ọkije achala ogidi anyị bụ enyi ife niile ezugo oke na Ọkije achala ogidi ndị ji ego nọ n'obodo anyị Ọkije ndị gụrụ akwụkwọ nọ n'obodo anyị ọfụma chai Ọkije achala ogidi anyị bụ enyi obodo eji ụnọ eche ọjị ya bụ Ọkije obodo eji plen aga toilet ya bụ Ọkije ife niile dị n'obodo anyị ụnọ anụgo Ọkije achala ogidi anyị bụ enyi Ọkije enyi enyi Ọkije enyi enyi Ọkije enyi Ọkije achala ogidi anyị bụ enyi Ọkije enyi enyi Ọkije enyi enyi Ọkije enyi Ọkije achala ogidi anyị bụ enyi o kedu obodo agbọlụlụ Ọkije ka njụọ Ọkije na Iyala lokal gọọmenti Iyala lokal gọọmenti dị n'ime Anambra nke Naịjirịa Ọkije achala ogidi anyị bụ enyi site na mbọsị gburugburu mbọsị Chukwu ji ike achala ogidi maka na ụbọchị ekele mmadụ mbọsị nwa ka ekele ife ọ ga-abụ na anụgo Ọkije achala ogidi anyị bụ enyi nkwụ obodo anyị na-azụ kalịsa nkwụ niile dị n'ala Igbo ọkwa Chukwu na-eme eze bụlụ onye chi mele eze kwe ma na eze ka ọ ga-abụ chai Ọkije achala ogidi anyị bụ enyi Ọkije ka enwe Madonna University ebe obodo niile na-abịa mmụta chai ife dị mma dị n'achala ogidi unu anụgo Ọkije achala ogidi anyị bụ enyi obodo niile na-azụ aja n'elu ụwa maka Ọkije na-adị iche obodo niile na-eme politiks ọfụma maka Ọkije na-adị iche ka ị malụ enwelu ndị gụrụ akwụkwọ n'obodo niile gbala n'Igbo gburugburu maka Ọkije dị iche a na-enwe ndị jelu mmụta n'obodo niile unu anụgo Ọkije achala ogidi anyị bụ enyi Ọkije agara n'ụzọ ma ụzọ bụ n'ọkụ ebe ọ bụ na ife na-ememe na mba ụwa niile jejute eze ọfụma ụmụ Ọkije afa nọ n'ime ya unu anụgo Ọkije achala ogidi anyị bụ enyi ilue na South Africa o
ojekene na Holland yo ye USA ififo pinjo na-ekwu na-ekwu chai Ọkịja achala ogede anyị be enyi kedu one ka ga-agụba n'Ọkịja galone ivomone ka ga-agụ rapibi ya o n'ime Ọkịja ife dị mma dị n'obodo anyị chai Ọkịja achala ogede anyị be enyi ka anyị ke n'aka mela azụ mgbakọlọkọ maka tebụl kwule nwere ọkpa ọ bụrụ plank onye obiama ọ na-azọ ma ọkachi ihe ka njụba Ọkịja achala ogede anyị be enyi ilue na Ọkịja achala ogidi isi Ọnịcha gbadataba tupu ilute Ọkịja junction n'anya n'aka eme gị o ị ga-aghọta ife m na-akọwa ị ga-abụ okpotogbo kọmpini alụlụ dị ya bụ Hamakọp ebe ụmụba anyị na-agụchalụ chai Ọkịja achala ogede anyị be enyi ekene dịrị Agụnwobi Ejesi Ọsọfịa ndị Igbo niile Ọsọfịa na Kedesi Odike na-eme ka fọlụ n'anya odogwu Ọkịja achala ogede anyị be enyi onye jele obodo oyibo webulu Hamakọp n'Ọtaba lapụ Lagos lapụ Port Harcourt lapụ Kaduna lapụ n'Kalaba bulie bata n'Ọkịja somụba anyị falụ bọọlụ n'ike n'ike Ọkịja achala ogede anyị be enyi Chief Sir Ernest Asudalobi Ejesi Ọsọfịa ndị Igbo niile Ọsọfịa gburugburu ọgaranya na-ejela ogbenye ozi ụmụ Ọkịja si m okene gị n'egwu a na-ekwu n'ọlụlụ Hamakọp debelu ụmụ obodo anyị obulu Diamond Bank nata debe n'Ọkịja si ụmụ Ọkịja fa tinyebe ego odogwu Ọkịja achala ogede anyị be enyi ife eme n'Ọsọfịa ndị Igbo ife eme na Agụnwobi Ejesi olilo elokwa n'Ọsọfịa ilo Ọkịja achala ogede anyị be enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja achala ogede anyị be enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja achala ogede anyị be enyi ka nke n'ebe Chief Nwabeze Nwumegbolu ọgabụla ego n'Ọkịja ọjaju na-eme ọgọ n'obodo anyị odogwu ọjabụla ego n'Izobiri enwela m ọlaọcha enwela m ọlaedo egwu ka m ga-etili obodo m maka na ife onye nwelu n'ụwa n'ọnya ka o ji eche ọjị unu anụgo Ọkịja achala ogede anyị be enyi ọfịa bụla ego obele nwa bala akụ na nwa ịbala akụ na nwa ma obi ya ji eli akụ eliyo ịma na ịkpata ego abụrụ isiokwu n'ụwa ị nwekwala obi eji eli ego eli ịmala ọgwụ ego a na-ewepụ akụ na anọchi unu anụgo Ọkịja achala ogede anyị be enyi ka kene ebe ezoghị mụ n'Ọkịja maka na onye melụ maka na-ekwute n'ụwa o sokwa na ndị melụ obodo anyị bụlụ ife ọ bụ ụmụ Ọkịja unu gadio Mr. Uju Nolue Managing Director Pipeline Resources o jele obodo oyibo bụlụ Smiles wee nọta debe n'Ọkịja si ụmụ Ọkịja bali bụ olili ọgwụ ego a na-eli akụ na anọchi unu anụgo Ọkịja achala ogede anyị be enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja achala ogede anyị be enyi Ọkịja enyi Ọkịja enyi
kambulodu ma jebe Ghana o kazute ogbotogbo nwa Okija jide ebube ogbotogbo nwa Okija jide ebube na Ghana alụsego ndị Igbo n'ikalaka o Mr. Ugochukwu nwa ọnụ Igbo oye ma alụsi ego na Ghana alụsi ego alụsi ụmụọgọ na Ghana odogwu alụsi ego ndị Igbo n'izobiri obele Nwachukwu jiri akụ chọ mma uwe na alụlụ obodo anya Okija ọlụọma ụmụ Okija ka ọ kpọgosili Ghana fanọlụ ọfụma alụsi ego ndị Igbo n'izobiri Ugochukwu nwa ọnụ Igbo alụsi ego na Ghana nya bụ the spirit of Africa chai alụsi ego ndị Igbo n'izobiri Okija enyi Okija enyi Okija enyi ife dị mma debe anyị Okija achala ogede anyị be enyi ife dị mma debe anyị Okija achala ogede anyị be enyi ndị dị mma n'ọba anyị Okija achala ogede anyị be enyi ife mmalụ mmadụ ebe anyị Okija achala ogede anyị be enyi Okija bụ anyị dị ụsọ Okija achala ogede anyị be enyi ndị dị mma debe anyị Okija achala ogede anyị be enyi ife dị mma debe anyị Okija achala ogede anyị